Ndị Ikemba nọ n'ọgbọ. Yes! You're welcome. My brother. Chief Peter Izuchukwu. Akunye aka egwu nke izizi na Malaysia. Aha. Asị na onye furu nwanne ga-afụgo ya. Nwanne ee. Agadi nwanyị aka asị na nnukwu. Agadi nwanyị aka asị na nnukwu. Agadi nwanyị aka asị na nnukwu. Na Chineke igwe ya kere. Ị na-achọzi ka mụ mmiri ya na aka mmiri. Agadi nwanyị aka. Agadi nwanyị aka. Biko, obere ndị nwere Toyota 1261. Your attention is needed outside, please. Thank you. Toyota 1261. Yeah, that's it. Okay. Ka nje welcome. Na-ewe ego ejere kpụpụta mmiri. Park ya ọrụ gara onye bụ. Toyota Altis 5691, Toyota 6826. Ọ bụrụ na ndị otu akịrị, ijere park ya. Ee, biko, anyị achọghị ibido. Anyị ga-ana gị ka onye ọbụla nọrọ ala. Ebe ọbụla ifuru oche, nọrọ ala. Let us remember, today we are mourning. People, I would like to use this opportunity. Please, if you have been called to the high table, the name, you are very test. But it's only a matter of respect. So please, don't ignore when your name is being called to the high table. I would like to call on the chairman of this great gift. We have a very big reason for us to have a chairman on this wake. It's not a person that Chief Richard Anam Akachu Gondo na Malaysia. He actually is one of you. He's going to be the chairman of this great gift. A great associate and ally to Chief Emmanuel Abubu, Ochilos Wendigo, the CEO, Majestic Targets in the Heart. I would also like to recognize on the high table Chief Tukupe Esofo, and then our Asia. Angobawala DC, a member of an SNG of Malaysia. Please, we need you at the high table. We are recognizing also on the high table Chief Atofia, Ofeja na-akọ ọkwa, Ọpụlọ karịsịa, Ajọfịa, anyị chọrọ na high table, biko. We also recognize on the high table Chief Oke Ezenne, Chief Oke Ezenne, Elder. Anyị na-ekele gị ijela anyị na high table. Ka gị na Biafra malụzie na-agwa anyị ha ga-eme. Anyị na-ama mmadụ dịka Chief Ogbuefi, Chief Ogbuefi, CEO, Zman Sindaram Bahat. Chief Ogbuefi, biko, ọ dị ka ma afọ mgbe ọ na-aga n'ilo ndị ask me, keep me informed once he arrived inside. We're recognizing the presence of Obaino Nwode. Obaino Nwode. Obaino Nwode. Obaino Nwode, we need you at the high table, please. We're recognizing the presence of Rocky. Mr. Lucky, please, if you are here, you go to the high table. Chimo, ị nọ na nke ndị Anambra? Recognizing the presence of Chief Felix Idahosa. Felix Idahosa. Biko, humbly now go park with Toyota 1261. Please, kindly go and park your car. You are blocking someone. Toyota 1261. We are recognizing the presence of Osas Benin. Osas Benin. We are recognizing the presence of Osas Benin. Over to the high table. People, before they ask me, yeah. Before they ask me. Before they ask me, yeah. Before they ask me, yeah. Ask me, ask me. Osas Benin, I don't want to go. We are recognizing the presence of 11 son. 11 son. 11 son. We are recognizing the presence of Canada. We are recognizing the presence of 11 son. We are recognizing the presence of Mestana. Chief Parish Usobe Sir White. I am attending the high table. We are recognizing the presence of Ike West. Ike West. Recognizing the presence of Judado. Judado, if you are here, please over to the high table. We still recognize the presence of Canada. We recognize the presence of Canada. We are representing the presence of Mike Ilodinso, Mike Wata, CEO, Nutrition Sindera Bahad. Mike Ilodinso, Mike Wata. By recognizing the presence of Onyeka Chimosu, authentic, authentic man. We need you at the right table, please. I repeat, PDP Chimo, you are here. We need you at the right table. PDP Chimo. Authentic Agagan high table. Maybe she will show you. Recognizing the presence of Chief and Mrs. Aguji Mbadatatu. Aguji Mbadatatu, over to the high table. Ọ nọ nso? Recognizing the presence of Tony, Tornado Videos. Recognizing the presence of Ezigbote ọyị nwoke, Oga Jude, to the high table. Oga Jude, jere anyị na high table. Oga Jude, jere anyị na high table, biko. Gị na Tony jere anyị na high table. Tonel, jere anyị na high table. Recognizing the presence of Chief Ogbuefi, ezigbote ọyị ntị aka mmetụrụ onwe m, CEO Zman Cinderella Bahad, onye otu igwe ọgacha mma, eke na ọ gara obodo n'ụlọ. Onye ga na-atụbata mista n'obodo a n'ọrụ Asia, Chief Ogbuefi Zman, ema na onye obodo ya n'obodo. Biko, ọ nwere ihe m chọrọ ịyọ. Ihe na-emepụrụ ebibiri, anyị na-eru uju. Anyị pụọ na mmiri n'anya, anyị a na-akụ aka. For my own, adị m ala ka akụ aka ebe anyị na-eru uju. Ọ bụrụ ihe obi aṅụrị ka anyị na-eme, kama na ọ bụ ihe mwute, ihe ịkwa akwa. Recognizing the presence of Chief Chigozie Osobolo, Yesu Ndewon na Malaysia. Chigozie Osobolo, Yesu Ndo, Yesu Ndo gara na high table. Recognizing the presence of Pa Moka, Pa Moka, please, we need at the high table. Sorry, akpọgo na table, akpọgo na high table. Recognizing the presence of Mr. and Mrs. Idris. My brother, Jalena Itebukuko. My brother, in all of them. Recognizing the presence of Chukwu Mama, Naglan, the big boy. Chukwu Mama, Naglan, the big boy. Name at the right of the place. Chukwu Mama, Naglan. Pierre Moka, Abuya Tebu, A special announcement. People, open now, you know, Honda 1886. You are blocking someone and you go and park your car. Honda 1886. Honda 1886. We also recognize Pai Moka, Abuya Tebu. how we are going. Thank you, Mr. MC. Please, is there any pastor in our midst? Pass the microphone to him for open prayer. Thank you. Please, the chairman of the occasion has directed me. Is there any pastor in our midst? Even if not ordained, is there any pastor in our midst? Even if not ordained. Ordained, accepted, unordained, accepted. O nwere onye na-eje ozi Chukwu n'ebe a? Ma ị nwere chọọchị ị na-apa ị na-alụ kpọ nnabịa? Come. Ee, biko, anyị chọrọ ikpe ekpele. Shall we all rise on our feet? Onye ọbụla kpu okpu kpufu okpu ya, biko. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike dị n'ọbara Jizọs. Onye nwe anyị, anyị ekele gị na mgbe uhuruchi a, onye mere ka abụ ndị ga-anọkọta n'okpuru ụlọ a iji wee nye ha gị ekele. Anyị mara n'ezie na ị kwesịrị ntụkwasị obi, ị dịghị agharịpụ ndị gị, Jehova. Lord, as we have come to honor our brother, Majestic Target, Lord, in reference to the burial of the father, I know we are in pain, but it is only you that can give us the heart for consolation. I know it is only in you we can seek our refuge. Lord, as we come tonight and ask for the heart to bear the loss of our father. Heavenly Father, we declare that this meeting will be successful in Jesus' name. Ekele dịrị gị, Jehova, n'ihi na ịzala ekpere a. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. And thank you very much. Biko, mgbe m na-achịkedoro na ga-ebe ekpele, asị m ma ọ dị ordained ma ọ dịghị ordained. Ọ bụrụ na o nwere onye nwere onwe ya ordained, biko ka a chọrọ n'ụwa amadị ọ ọ nọrọzi ebe ahụ onye amụta Chukwu. Mr. Chairman, sir. Ee, biko, onye ọbụla gee ntị. Biko, ọ nwere ọrụ maatụ m chọrọ ka m nye. Ọ bụrụ na anyị nọ na Naịjirịa, anyị ji ebe mmadụ nwụrụ, anyị na-anọ nwayọ n'ime uju ka a na-eru. Ọ dadị mma eji ebe mmadụ nwụrụ, anyị a na-eme ihe na-adịghị n'usoro emume akwamozu. Anyị ga-agba nkata, anyị ga-aga akụkọ, mana ka enwe a little bit limit. Biko, I want to introduce in our midst the chief mourner of this great wake is no other person than Chief Emmanuel Abugu, Majestic Target from Daram Bahad, Ọchịla ọzọ ndị Igbo, na biko bịakene. Biko, onye ọbụla gee ntị. Onye na-abụ Chief Emmanuel Abugo. Uru nche niile maara onye ọ bụ. Ebelivu m na obibi obi na Klang nwere very big impact in the life of Igbos and Africans that are living here in Klang. He is chief mourner for today's event. Maka na maka anyị niile cheta, ọ na-abụ mkpụrụ mkpụrụ gwam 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 ọnwa ka ọnwa tata bụ Emmanuel Abugu. Onye ka onye ma na ọ ga-abụ echi? Ọnwa gị ọ ga-abụ life, child education, marriage, queen of heart. Anyị afụgo Majestic na ka aka ntị bịa maka onye na-amaghị ya na-anụ maka ya. Ọ Majestic bụ onye a. Thank you so much and go to the seat, Mr. Chairman, sir. Were style, eh? Do were style. Obodo anyị kwule akụkọ akụkọ eh? May I recognize the honorable Mr. Ifeanyi Speedboat, Chief Nnamdi Okwelu, Chief Obi Obiadada, and Elder George. Please, can you join us in the high table? My people, can you lend me your ears? Hello? Hello? Remember we are money. Please, I want us all in 1 minute silence. May the soul of Chief Innocent Omeke Abuku and the souls of those that have left this world rest in the bosom of the Lord. Amen. Shall we all be seated? Mr. Chairman, sir. Biko, in every occasion, ihe ọbụla a kpọrọ ọjị bụ ọjị. Ihe ọbụla akpọrọ ọjị bụ ọjị. Biko, ọ bụrụ na onye paakị BMW 3633, biko gere paakị a, ọ bụ onye blọkụ BMW 3633. Ee, biko, onye ọbụla gee ntị, anyị chọrọ ka ebe emere ọjị. Eburu m na mbụ na ihe ọbụla akpọrọ ọjị bụ ọjị, maka na ụfọdụ n'ime anyị kpụ ọjị n'ọnụ ife ebido ịta ọjị. M ga-ewere mmanya nji n'aka ma onye mmadụ dịka ajọ ọfịa ụfọdụ n'ime ndị aka ọkọ ka ọ gbepụ ụlọ anyị olisa dị n'ihu. Igbo, ekele m unu. Ọrabara ije, ekele m unu. Abuja, ekele m unu. Member of high table, all dignities, I do respect. Ebe anyị nwere ụgbọ a na-asịsị ọka nyere mmadụ n'aka a na-eme ya. And then unu goro m ọka na m na-emekwana ya ka esi eme ya. Ya wee were ya. Biko, ka akụkọ unu chukwu. Biko, just for a while, biko, ka onye ọbụla kwụrụ ọtọ ka mkpanyere onye a bịara na be ya ugwu. Biko. Unu mana ndị be anyị sị na ọnụ ọjọ ara anụ oyibo mgbe ka m ga-eji ga-eme ya. Biko, na olu m na-asọka n'olu akụkọ ife m na ogbe ife dị n'elu. Obi na ife anyị na-ebe na mgbanwe wee rụọ anyị ebumnobi anyị si wee dị n'iche n'iche. Biko, na asụ m onye ọbụla ya datụrụ m ji for one minute. Akwụkwọ ụlọ ekpekere elu ka ha na-aga ebe n'ụwa niile ya. Ọkara mmanya ka ji n'aka n'iwu a. Asị gị ka ebe a ṅụrụ mmanya. Akwụkwọ m ibe m na Malaysia sị mmadụ aṅụọ mmanya, ife m na Anakland bụ aṅụọ mmanya. Akwụkwọ m ọgbakọrọ ije niile dara ebe a n'otu n'otu. Biko, ife niile dị na be nna onye ọbụla n'otu n'otu, asị mmadụ aṅụọ mmanya. Kama lụọrọ anyị ka ebumnobi anyị si wee dị n'iche n'iche. Asị m ka anyị were nke ọma dị n'obodo Malaysia arapụrụba nke ọjọọ. Asị m okporo ụzọ ka ọ na-erubere anyị isi, ebe ala ka ọ na-abụrụ anyị isi. Because na onye ọbụla na-eji ije n'ahịa akpọpụ Chukwu maka eje ana ya bụrụ na ọ mara ife ọ na-eme. Asị m ana Malaysia, mmụọ na Malaysia, ife niile dị na Malaysia, akwụkwọ ọnụ na ọ gara akwụkwọ ugbu a na-akwụkwọ ife niile dị na be nna anyị n'otu n'otu so ha gbatuo unu ba mma mmanya. Ha gbapụrụ anyị ụzọ, mere anyị azụ, wepụrụ anyị ajọ mmụọ, wepụrụ anyị ajọ mmadụ, nke mbụ nke mmadụ, nke ọgwụ, nke alụso. Polisi nwoke, polisi nwaanyị afụna anyị anya, immigration nwoke, immigration nwaanyị afụna anyị anya, oyibo Malaysia afụna anyị anya. Eje ana na-abụrụ anyị ije, ọ na-eme n'iru anyị nọ n'azụ, ọ na-eme n'azụ ka anyị nọ n'iru, ọ na-eme n'iru, na-eme n'azụ, na-eme n'etiti. Asị m ka anyị bụrụ ikuku n'ikuku ara ama n'ọnya. Nwakwara ya bụ ibe m na-ekwu wee na-atụ unu n'olu. Biko, gbalụ ọrụ bụ alụkọ na aka bụ alụkọrọ na anyị ọka aka. Akwụkwọ ụmụ ibe m na kla nke anyị nọ n'ime ya, asị m ya bụ asọrọ ebe aṅụọ mmanya. Ee, ka otu ala na-abụrụ anyị ije, ka anyị gwa jide ebe a ka ọ bụrụkwa anyị ga-ejide ala n'otu n'otu, ka a ghara ịkọ akụkọ ọjọọ ọbụla n'ụzọ. Ee, ka m na-akụpụ mmanya a isi na-asụ ka unu gwa bikọ ọnụ dalụkọ ọnụ dalụọrọ na ya ọka ka wee kpọpụkwa n'elekere elu taa na kere ibe n'ụwa n'ime si ka ọ gbapụrụ ụzọ ga ṅụọ. Ọ kpekwana anụ mmụọ niile dị n'ahịa n'anụ obodo ji wee biri ego nri afọ nkwụọ atụ m ka bata ṅụọ mmanya. Ee, ka ha na-aṅụ mmanya, ka ha na-alụrụ anyị ebumnobi anyị n'ike, ka ibe anyị si wee dị iche, ka mkpa anyị si wee dị iche. Falụrụ anyị nke bụ nke ọjọọ, ma falụọrọ anyị nke ọma. Ka m na-agụ mmanya, ka m na-agụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndị nna nna anyị. Maka na omenala ga-adị, ga-adịkwa. Anyị nọrọ n'azụ ofu onye n'ime ndị ọha na eze ndị Igbo mmadụ tabii n'oge mmazi mmadụ dịka chairman Igbo eze ụlọ ofe onwe na eze ọdọm Igbo ọ batago. Vice Chairman, Nitro Excellence. Ebe a na eze ndị Igbo tebụl unu dịkwa ebe a. Ndị ọrụ ugbo m ji ekwu okwu na onye the chairman of the occasion, Chief Richard Anyanwụ, ka onye opening remark ihe ji maka ya wee bịa ebe a tata. I'll be very, very optimistic and obligated if each and every one of us inside this hall would listen attentively to hear a word from the chairman. Thank you. Cha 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 cha, Igbo kwenu, kwenu, kwezuonụ. Eji m obi aṅụrị na-anabata mmadụ niile bụ ndị bịara ịnọnyere nwanne anyị nwoke bụ Chief Emmanuel Abudu maka ọnwụ nna ya. Ma ụbọchị taa, mụ onwe m agaghị m asị ya mmadụ, maka na ọ bụrụ m gburu nne ya. Sọ ihe m ga-eme bụ ịgbarụrụ ihe. Achọghị m onye ga-abịa asị ya ndo, chairman, ndo. Achọghị m ya ebe a. Ọ bụrụ gị gburu nne ya, ị bịa sị ya ndo, ma ọ bụkwanụ gị gburu ya, ị bịa gbaruere ya. Eji m aka m na-aghọta ihe m na-ekwu, maka na ọ na-ahụ mmadụ nwụọ na be anyị, anyị a na-asị mmadụ ndo ndo. O zighị ezi. Ị ga-asị ndo na ihe ọ bụ gịnwa mere. Anyị maara nke ọma na mmadụ nwụọ, ihe ọzọ na-eso ilie, tinye onye ahụ n'ala, kwaa ya, mkpụrụ obi ezu ike na ndokwa. N'ala Igbo anyị niile maara ihe na-eso ya. Ọ bụ okwu banyere ihe ego. Ya mere m ji sị agaghị m asị ya ndo. Ihe m ga-eme wee gbaruru ya, maka ezigbo ya ndo lawa, ọ gara ebewe akwa. Mana ị were ihe onye n'aka, ọnụ ọchị abụọ ya n'ọnụ. Okwu ogobe anyị, mgbe nwunye ya nwụrụ, ọ na-ebe na-etigbu onwe ya, na-ebe na-etigbu onwe ya. N'eziokwu, nwaanyị ahụ ka nwa agbọghọbịa. Anyị ekpere n'aha Jizọs. Well, this is a kind of combination of language. I would like to introduce you shortly to English language due to the presence of them. And it is good that you should know this, that my late father, Chief Innocent Omeke Abudu, fought with his ancestral spirit. More, he fought with more, also more. I will tell you why, and I will tell you how. Maybe not in detail. And I share ndị shiri ka alama. Pardon me for speaking in my dialect. It's just a way of telling you that I am from Nsukka, Enugu. Thank you, and thank you very much. Yes. The powerfuls are gone. Upon all the superhero heroic feats that my late dad performed, including his philanthropic lifestyle, none fascinated me more than his fight with the ancestral spirit, spirit of the dead, more modern Jacob, Genesis chapter 32, verses 26. "I will never let you go unless you bless me." Before the advent of English legal system in Igbo land, before the British rule, we had our own cultural and traditional system of government. Our traditional arms of government, the legislature, the executive, and the judiciary, are comprised of Eze, Igwe, Ndị Ichie, Ohanaeze, with masquerade more as the supreme executive. The masquerade in Igbo land, in Igbo culture, is regarded as the spirit of the dead, and therefore considered sacred and revered. It is this very spirit, more than my late father, Omeke Abugu, engaged in physical combat with. Instead of demanding for blessing, unlike Jacob, he demanded for equal rights and justice. He said, "I will never let you go until fairness is attained. As a matter of time, I will not take you into detail. I will keep you in suspense. I leave it for another symposium discussion." Finally, death has the final say. Death is the end of every living creature. And death is a necessary end which comes at will. And it is the end that justifies the means. At this juncture, if there is no point going further to tell you that my late father was a hero, a superhero. No. I am a witness. I am a testimony. Ọ bụkwa n'odogwu na n'odogwu. Thank you very much. Thank you, and thank you very much indeed. Pardon me to borrow some words from the book, precisely in Ecclesiastes chapter 7, verses 2. That the day a man dies is better than the day he was born. That both your days of birth and death were for the betterment of humankind. Ecclesiastes chapter 7, verses 1. That good reputation is better than expensive perfume. That your reputation has crossed boundary. Your reputation has reached Malaysia. You die, but you live forever. Your entire family loves you. Papa, farewell. Thank you, and thank you very much. Ọ bụ na ihe a ka onye papa ya na-arụ ha, but for the fact na ọ sị na odogwu na-ahụ odogwu, odogwu ka ọ bụ onye otu a nna ahụ nọrọ. Ọ bụrụ na nna nọ ndụ ruo echi, ọ ga-ama na Majestic bụ odogwu. Ọ bụ na onye nna gị ọba nna gị ga-enye gị mba ya. Biko, ihe ọbụla dị na tebụl gị bụ ọjị Majestic chelụ. Oge ọbụla bịara ebe a, ọnwa mmanya a na-akpọ ha akpọ, biko, ndị ọbụla kpọpụ ya ka ha ṅụọ. Mr. Chairman, sir. Chọrọ ka anyị banye n'ihe anyị bịarụ. Biko, ndị asị na-eke ọnụ sure na nri adịgo ready, maka na ndị bịara ebe ọrụ ndị si ebutela aka wee bịa ka anyị nwee ike imekwa ọrụtụ anyị na. By the permission given to me by the chairman, he has directed and mandated me to hand this microphone over to Ajofia, the Overtender Majestic Target, Chief Abugu, okwu gbasara ọrụ ya. Ndị alakụba, onye ọbụla gee ntị maka ihe Ajofia ga-agwa anyị. Ajofia, ndị makarịsịa. Ka ozi ihe ebu, ya ọfụma. Agbụghị akwụkwọ na Onye press. Anybody can go. Majestic Target. Majestic. Ajọfẹ kẹlẹ. Agbagba Malaysia Forum kẹlẹ. Aka malite ugbo. N'afọ mụnwa na-aba efi ụzọ na-abụ. And vice chairman, sorry, it's my chairman, Abuju Baratato, and my able vice chairman, Ụzọchukwu Emoro, and all the member of Akọkọ Malaysian Forum. Majestic, ana m akwụnye gị ofu ofu, biko, n'aha ndị aka ọba, and Abuju Baratato, and Ogasị ya. Udo dịrị unu. Biko, anyị anụghị ihe Ajọfịa kwuru. M na-ewekwa microphone wee na-achịkwazie chairman anyị bụ Chief Richard Anyanwụ Akachiugo. Chacha Igbo kwenu, kwenu, kwezuonu. Ihe a na-eji asị onye nne ya ma ọ bụ nna ya nwụrụ ya gwa anyị obere okwu bụ ka ndị bịara abịa mara ka ha ga-esi anọ. Ọ dịka mama kemgbe na Emmanuel Abugu matara mụ na ya esebeghị okwu. O ruo na nke isi okwu nsị ya bịa ka anyị gawa n'office gaa dozie, amakwana na ọ bụ nwa mmụọ ka ọ bụ, n'ihi na onye ya na mmụọ nụrụ ọgụ, mmụọ ka ọ bụ. Ọ dịka mama, ọ bụrụ na mụ na ya nụrụ ọgụ, o nwere ike ana m arụ ọgwụ ugbu a ma ọ bụ aka agbajiela. Ee, biko, ụkpaghị ka m chọrọ inye ebe a anyị, ihe ọbụla anyị chọrọ inye iji wee kwado nwanne anyị nwoke, ọ ga-amasị m, masịkwa onye bịa na nke ka enye anyị ya n'aka taa. Ọ ga-amasị anyị ka akpọ afọ ego ebe a. Ekelere nwanne m nwoke Ajọbịa nyere Majestic efi. Mụ onwe m, mụ na ezinụlọ m, asị eweziga ka ụbọchị si ejere ka o si dịrị m n'obi nweta efi 5, aga m akwụnye ya. Ma dịka ọ dị, aga m akwụnyekwu ya ofu efi. N'ụzọ, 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 n'ụzọ.